I made some mistake in the beginning. I didn't include my speaker, so I didn't know that was the problem. This is the Master Prophet, Young Joshua Yawins, the awakened one of the Biafran people, Biafran spiritual leader, the prophet and the founder of the new Igbo Biafran indigenous religion, Rofan. Ndị Igbo ya dịrị na mma. O nwere short voice recording ga-play ihe ndị Umu Ada Igbo kwuru, and I comment like 5 or 10 minutes, and that's it. Imana here I know summer, so actually maybe I'm not in the heat. Everywhere is so hot. Because I can play here this voice recording because I like phone. I live with phone. Onye ya na nwanne ya kwuje chonta. Ahapụ ụkwụ nta. Hapụ anụ na-agbazi ụkpa nwanne ha. Akwa no for 2 years, over 2 years. Na-achọrị Simon Ekpa, na-achọrị Simon Ekpa, na-achọrị Simon Ekpa, na-achọrị Simon Ekpa, na-achọrị Nelo Fegbu, Dr. Nelo Fegbu, na-achọrị ụmụanyị highway. But onye nọ n'akụkụ na-akụrụ ha ogele na-egburu ha ọja. Onye ọbụla hụrụ ụkwụ mgba madam ahụ ya ebushite onye ahụ, bido blackmail ma that person. To Madam Cancer ji bushite Simon Ekpa. Mgbe Simon Ekpa hụrụ ihe megene na ha chọrọ iyuzi ya, ha ebidozie kọtọwa Simon Ekpa. Mgbe ha hụrụ na Nelly Ofegbu in the beginning, Cancer na Nelly Ofegbu na-arụ ọrụ, Nelly Ofegbu ha ụmụanyị ha wee chọrọ ịtụrụ ya ego, amama ha enyere m enye ha. Anụkwa mgbe Simon Ekpa ha chọrọ inye ego, amama enyere ha menye ha. Ahụkwara mgbe Madam Heda ha chọrọ inye ego, amama enyere ha menye ha. Ana m ekwu ke m na-adịghị sure of maka ihe anyị na-eme ihe mmụọ. But I may play this voice recording because Grenia briefly. Nneka Chimezie, Nneka Chimezie, Nneka Chimezie, Nneka Chimezie, Umu Ada Igbo bịara wetere gozi a. Anyị ji osisi kpọrọ nkụ ji nke dị ndụ bịa si biko ka ị hapụrụ anyị onye ndu anyị, ma ọ dị gị mma ọ dị anyị mma, biko ka ị hapụrụ anyị onye ndu. Anyị ji eke na-akpọ na-ekwu ji orio jikwa afọ ji nkwọ bịa si gị biko na gị hapụrụ anyị onye ndu anyị, ma ọ dị gị mma ọ dị anyị mma. Nadikali dị anyị mma mbombo, Ọhamadike dị anyị mma mbombo, onye chi mere eze na mmadụ apụghị na ya mbombo, onye chi mere eze na mmadụ apụghị na ya oyoyo. Nnamdi Kalụ ọmarịcha nwa Chineke nyere ndị ya nye obodo anyị ka anyị na ya okwu ọnụ ya tanta, ije ụkwụ ya tanta, omume ya tanta, mere n'iya kọmputa onye ọ na-ewe nyawewe onye ọ na-asụ na-asụwa onye ọ na-ewe nyawewe anyị achọghị ọmarịcha nwa Chineke nyere anyị ya
obodo anyị ka ndị nọ ya ọnụ ya tanta ụkwụ ya tanta omume ya tanta kọmputa onye ọ na-ewe ya wewe onye ọ na-asụ ya asụwa onye ọ na-ewe ya wewe dere ya kọmputa. Nneka Chimezie Eji Chimezie Umu Ada Igbo na-agwa gị okwu a. Anyị na-agwa gị okwu a n'ụbọchị taa si gị nwụrụ nwa nkịta gị n'ahụ were ire gị gụọ eze gị ọnụ. Ama m ego ole Fulani kwụrụ gị, ama m ego ole Fulani kwụrụ gị ha eji plant ha gị n'ala Biafra, ama m ego ole politicians kwụrụ gị, ama m ego ole Chinasa Nworu kwụrụ gị ka ị bịa mebie aha onye ndu anyị. Ọwa ime a na-akpa nwa agụ aka n'ọdụ ma ọ dị ndụ ma ọ nwụrụ ma na-akpa nwa agụ aka n'ọdụ. Ọwa ịmaghị ihe edere na Baịbụl okoko na Baịbụl so touch not my anointing and do my prophet no harm. Ọ bụ n'oyibo ahụ okoko nwaanyị isi bugi bugi gaa na-awụgharị ka nwansa ịwụrụ gaa n'elu gị ịwụrụ gaa n'ala achụgharị ndị politicians n'azụ hapụ di gị ezuzugharị onye iberibe gaa lekwuru di gị okoko iji ụta na-asụsarị na kọtụ eche ma mmadụ bịara ma na ihe bịara wụ ka ị na-amonitọgharị ifili na Nnamdi Kanu bụ onye eji egwu egwuregwu iche na my supreme leader bụ onye eji egwu egwuregwu ọwụ supreme leader ọ dịghị abụọ unchangeable abụọ onye iberibe okoko Umu Ada Igbo si gị gaa lee digo. Nneka Chimezie pig nose chameleon Okoko twat dị ka gị a nickel poop empty vessel that makes the most noise empty irubeghị ịkpa aha Nnamdi Israel okwu ka ahụ Nneka irubeghị Umu Ada Igbo nọ nga na-agwa gị sị gị Eke Orie Afọ na Nkwọ ala Igbo ga-abụ gị ọbụ n'aha ala Igbo ga-abụ gị ọbụ n'aha Chukwu Okike ahịa. Ị gaghị anwụ ọnwụ ọma ebe ị hụrụ ihe ọma sị na ihe ọma adịghị ma Nneka ihe ọma agaghị abịa n'ụlọ gị. Nneka ị gaghị eri uru ihe ọma ikute mmiri ga-enwe ọ ga-awụfula ha gị. Nneka Chimezie ị hụrụ Nnamdi onye mfụtara na tufuo ha niile luzuo nne luzuo nna luzuo 28 bodied men and that dog Jack ndị abịa eleta ezute anyị ma anyị mbịa dula ke director gị nwee ike chụtụtụ mvọ ịfụta gị gbabatala kọt echela anyị hụrụ mmadụ anyị amaala anyị hụrụ ewu mkpi Nneka Chimezie nwụrụ nwa nkịta ịhafụrụ di hafụ ụmụ okorobịa isii na-esusugharị a vagabond ọ bụghị bụ you are a vagabond arụ kenani nkwarịrị ya kpara that is anụmanụ arịrị nga erigide oge nwụọ aka enwe n'ofe na ọnya ga-ama ya anya Umu Ada Igbo nọ na-agwa gị okwu na-asị tutututu ọ bụ otu ọnụ Nneka Chimezie tutututu ndị nne ndị ịgwa gị okwu Umu Ada Igbo ndị ịgwa gị okwu taa sị taa mbụ ụbọchị Orie ekwekwa nnata Orie eghela ahụ Nneka Chimezie ọ ga-ireghela ahụ n'ihela ebe that is idufedegela mbọ Nnamdi mvọ ụkwụ ka ebefuru mvọ ụkwụ ya enweghị ebe uduru just because le ị nwere adị ndị nji ego ole le enyere gị Nneka cheta dị ndị kembụla mgbe ndị riri eri ndị ebe anọ Nnamdi Kanu gwara we see you eat this money you collect this money but you will not live to enjoy in shame you serve the zoo and come back in shame. Nneka onye rere nwanne ya o chela ndị o resịrị nwanne ya nga ịkpọ ya mmadụ onye rere nkịta zụta enwe Nneka Chimezie nwụrụ nwa nkịta Nneka Chimezie Eji mkpi nwunye ndị Awụsa ndị Awụsa rara nne gị n'ebe ugwu Fulani ọ bụghị Awụsa Fulani aha gbara nne gị amụta gị ndị politicians na-aragharị gị up and down ejidere gị Lagota
jide gị na họtel jide gị n'ime ọhịa maka gịnị ego Chineke kpọkwa gị ọkụ ọnwụ kpukwue gị ala kụgbukwe gị Chukwuoke abịa ma ya kụgbukwe gị onye nyere ọnụ gị ji kpọta Nnamdị Ukwu Kalụ ọnụ aha iwe onye Chineke kpọkwa gị ọkụ ala kụgbuokwe gị leke lori afọ ị ga-anwụ afọ ga-anwụ ya end ị ga-ahụ the end of this year. Nneka Chimezie n'olu Umu Ada Igbo ịlala otu a jiri eji ala ịlala ebe ị na-achọghị kwere onwe gị ugwu cheta na Chineke nyere gị mkpụrụ gị hapụ mkpụrụ gị hapụ di gị na-ezizugharị ihe na-emegbuo gị ọ na-ewute m na mbụ nwaanyị a na-akọ gị ihe anya na-ewute m beta ọ gaghị ewutere m n'ihi adịghị m ka gị erespektiri m onwe m ireela onwe gị o nwere nke mere day before yesterday ebe ahịa ọgba osisi nwaanyị chu ụmụ 7 hapụghị ụmụ ya na-efegharị ka nkịta ọ nọ n'elu họteelụ mgbe ọ na-eme gị enjoyment nwụọ ọ ga-adị ngwa ụtọ n'aha Chukwuoke abịa Nneka Chimezie Umu Ada Igbo si na ọ gaghị adịrị gị mma n'Eke ọ gaghị adịrị gị mma n'Orie ọ gaghị adịrị gị mma na Nkwọ ọ gaghị adịrị gị mma na Afọ taa Umu Ada Igbo si hafụrụ anyị onye ndu anyị hafụrụ anyị onye ndu anyị onye ndu n'ịga anyị mma onye ndu n'ịga anyị mma onye Chimereze na mmadụ apụghị ịma ya onye Chimereze na mmadụ apụghị ịma ya anyị na-asị gị kwara ngwongwo gị na ndị otu gị ka ha rụọ unu niile gbara tebụl gburugburu nara ego na-esi onye ndị imi ọ gaghị adịrị unu na mma ala Biafra agaghị echi unu agaghị adị ndụ ruo ego ahụ anyị nwa bụ ụmụada ala Igbo na-asị na ọ gaghị adịrị unu na mma unu agaghị ahụ ala Biafra ka ha ra na unu kwụrụ bụrụ anyị mana unu bụ ndị na-agbara Fulani ọ gaghị adịrị unu na mma ụmụ Ada Biafra sị na ọ ga-adịrị unu otu ahụ okwe ụbọchị niile n'ime ndụ unu ma jenereshọn unu niile otu a na ọ ga-adị n'aha Chukwuoke abịa Nneka Chimezie adịghị m chọrọ ịjụ mkpi Nneka onye siri gị nyụọla ọbụla ala adị m ịjụ nwa bingo onye siri gị nyụọla ọbụla ala Nneka chere ma Nneka che achọrọ m ịjụ gị ajụjụ si gị onye si ugbo tukwuru fụta na ezila ọbụla ala ịbụ na nwatakịrị ọ bụ isi dafụtara anyụrụ ala lele Nneka ọha nshiela otu onye ọ gaghị riche beta otu onye shiela ọ gaghị iju anyị ọ gaghị iju Umu Ada ala Biafra ya mere mmadụ agwa gị Nneka si gị gbara ọgwụ gị ṅụọ Nneka adịghị m ịchọ ịgwa gị okwu n'ihi na ebe nwaanyị beta ebe ahụ na ị chọrọ imere onwe gị dị ka ị ga-abụ Nneka lele mmadụ otu imere onwe gị mkpụrụ rice otu imere onwe mkpụrụ rice She said disgrace to humanity and ibe disgrace to ụmụ nwaanyị ibe disgrace to o letara onye ọ ga-agwa okwu ya wụrụzie Ahamadike supreme my supreme leader ijukwara ese disgrace to Biafra land ijukwara ese supreme leader amaghị m onye nsị gị mee atị ahụ ka atara ego ahụ ị nara eji ụra kpochie gị ara anaghị ogbu ị ga-aga adakadaka Nneka dịka ọkpụkpọ ukwu agbakochichara gị nke niile Nneka enwechi nkata Nneka ibuchi eji bụkwa eji bụkwachi ọkụkọ ịbịa na-eke ịbịa n'Orie ịbịa na Afọ ịbịa na Nkwọ anyị na-akụchi ya n'ụbọchị taa Nneka otu ilere Nnamdị Kalụ si na onwe ihe hụrụ ajala ka feba gị n'anya amadu ha n'ala Igbo niile ga-achụwa gị n'Eke nwa ọnụ niile nọ n'ala Igbo niile ọ bụrụ na Nnamdị pụtara sị ka ọ bịara ụmụnne ya ya dịrịla ya na mma pụta wụrụ na ọ bịara sị ka ọ zụọ onye ukwu zụọ onye nta
gị si ngwanụ na ị ga-abịa imetọchi asị m ya nwere aha gị nwekwa mmetọ ọ ga-adịrị gị mma na eke ọ ga-adịrị gị mma na ori ọ ga-adịrị gị mma na afọ ọ ga-adịrị gị mma na nkwọ asị m onye asị ihe ọma mere anyị asị m na ndị kalụ ụkwụ jiri banye ebe ahụ ụkwụ ga-eji alụ ga-aka mma ị ga-arụ ya n'akụkọ ọ ga-eme gị n'anya n'aha ndị ichie na ndị egede kpọrọ anyị oku agbachila ọ ga-eme ya n'azụ o mewo ya Nnamdị Kanụ emewo ya okwu Biafra rara ndị ọzọ ahụ Nnamdị abịakwu ụnụ ya onye hụrụ Nnamdị ya si ya o meela ọwụ otu ọ dị ya gazie onye hụrụ Nnamdị si na ọ dịghị ọhụrụ ije aja ala febakwa ya n'anya ihe hụrụ Nnamdị si datara Nnamdị a ga-eji ha alọ asị m ihe irikwe gị ị na-aṅụ mmiri ị na-eri osi ị na-aṅụ ihe niile dịka ị na-echere Nnamdị echiche ọjọọ echiche gị tọkwa n'ime ya ekele orie na afọ na nkwa n'aha ndị egede na chikpọrọ anyị oku anya tọkwa ya n'ọhịa ise onye kwuru Nnamdị karịrịwa elu agụ ada ka ọ ga-enweta ise o kwetere pịa bụ ọhịa atọkwa n'ọhịa ise otu a ka ọ ga-adị n'aha Chukwu okike abịa ise ndị Igbo ekelene m ụnụ ajọsịrị m hapụ achọ m ime interrupt ihe a ka m nọgechaa ya achọ m ime interrupt achọ m ka m nọgechaa ya but o nwere something ụnụ na-anụghị nga ahụ ekelene m ụmụ nwaanyị Ada Igbo ka ha pụtara nyekọ mmamịrị ya agba ụfụfụ hụ ihe ọjọọ si na ihe ọjọọ but o nwere one thing ha na-appoint out oke nọ n'ụlọ gbara oke nọ n'ama na ofuru ife ogiri nọ n'ime ngịga elee ihe a ga-eji na-agba ukwu ose okirikiri na-agba ukwu ose okirikiri ndị nna anyị ndị nwaanyị anyị ndị ụmụnne anyị ụmụada ekelene m ụnụ nna-emene bụta ọ fọtụkwara nna agbala ukwu ose okirikiri kamgbe 5 years Kanụ ntasị m akpọkwala nwaanyị aha na-ege ntị na-eje bụta ose etiene na dis efulefu ebupụtala onwe ya gidigbam kparịa nne Nnamdị Kanụ kparịa nna ya kparịa enyi m nwoke Kanụ nta kparịa ụmụnne ya kparịa akwa Supreme Commander of the Indigenous People of Biafra were latitude nye nwaanyị isi pọnkụ si ya fama Nnamdị Ezebiro ya fama ya arịrị n'ọnụ maka ihi allegedly asịghịkwa m na ama m na eziokwu according to na ha si na mmụọ si na nwokara na Nnamdị Kanụ Nnamdị Ezebiro Supreme Commander maka na ọ tụmara nwaanyị ime o ihe mere data efulefu Madam Cancer ji jee tu nwaanyị ishipọnkụ kọọ na ya kpene ya gbajie ya olu pushupụta ya nwaanyị a tụtụrụ Nnamdị Kanụ Nnamdị Ezebiro onye ndu Supreme Commander of the Indigenous People of Biafra tụtụrụ ya tụkasịa ya na social media asheri ihe nwaanyị efulefu uhu isi kansa nke ya na nwaanyị isi pọnkọ nọ nga eje strength no Chikedozie m strength no ndị otu Chikedozie m na-achọghị ịkpọ aha strength no Ikenga ashị tọnda gbagbuo nne Nnamdị Ezebiro Nnamdị Kanụ onye ndu Supreme Commander of the Indigenous People of Biafra na tọnda gbagbuo nne ha na ezinụlọ Nnamdị Kanụ wee bụ ụmụ nwanyị na ụmụ nwanyị ibefa na-arụ onwe fa aka n'ike that useless woman nọchara ihe ndị na-akpọ Ikenga Maazị Ikenga
apụkwala na IPOB. That useless bastard nọ ya mgbe asị ọtụ na ọtụ gbawa nne Nnamdi Ezebiro, na ọtụ gbawa nne Kanu nta, na ọtụ gbawa nne Emmanuel, na ọtụ gbawa nne Nnenna, na ọtụ gbawa nne Divine Mother. That useless efulefu nwaanyị ahụ nọ ya ya sị Maazị Biafran child o setiene na DOS ewepụtara akwụkwọ na ha achụọ na Nnamdi Ezebiro, na ha asaki ya na Nnamdi Ezebiro, na ha achụpụla Nnamdi Kanu, na ha achụpụla onye ndu, na ha achụpụla supreme commander. That useless woman apụtade ribuku ha. Ọ dị mma ahụcha nwaanyị mapụ akpa enwezi ihe a na-eche eche. Madam Cancer amapụla akpa enwezi ihe a na-eche eche. Ihe m na-eche na-awụ ka ọ pụta ọzọ bịa meghe ọnụ nshi ya na redio Biafra so onye ajọsoro kpọta England na-erube 15 years. Eshi Nigeria kpọta ya England, amụghị ya na England, ajọsoro kpọbata ya na England. Ya na-asụ ụsụ karịa ndị amụrụ na England. I am a life transformative coach. I'm a life transformative. You life transformative coach. Nnamdi Kanu, Nnamdi Ezebiro could not have a rest in his home. Ya na amari ka oke ọkpa. Nnamdi Ezebiro anụghị n'ụlọ ya tọrọ ọjị. Ya na amari ka oke nkịta daga ya ama n'ọnya. Ewu life transformative coach. A transform lihu Nnamdi Kanu. A transform lihu Nnamdi Ezebiro. A transform lihu supreme commander. A transform onye ndu daga ya ama n'ọnya. Gị na-apụta na-agba anyị na ewe life transformative coach. Whereas ọkụ a gị na gị n'aka ịhapụla ya nyụọ. Ndị Igbo eziokwu eziokwu nna agbawula okwu ose okirikiri. Ya wụrụ na mbụ that useless woman na-apụtabe fully. Akwa nnu hụrụ years ago nna arụtụ aka na enwere okenu n'ụlọ gburu okenu n'ama, na o nwere okenu n'ụlọ gburu okenu n'ama, na ọ sị nga nwata na-ebe akwa na-atụ aka. Hey! Chineke alefuole ma nne ya anọghị ya, nna ya anọ ya. Chineke alefuole, Chineke alefuole na mmadụ were na ego ya jee ahịa zụrụ ngwugwu ụgba, tọọ ngwugwu ụgba, ọwụwa ụgba na ya n'ime ya hụrụ agwọ. Chineke alefuole na mmadụ were na ego ya jee lụrụ nwaanyị awụrụzi onye ga-achụpụ ya na organization ohi mere. Madam Cancer ịchụpụla Nnamdi Kanu na IPOB, ịchụpụla Nnamdi Kanu na DOS, then ele ọzọ onye ọzọ ga-eme appoint ka ọ wụrụ onye ndu ndị DOS. Nna agbawuru kwụsị na igbu ukwu ose okirikiri. Nna eblem na Madam Ishi Punk. Onye dine Madam Ishi Punk, onye dine ya. O ya gara hie ya aja n'ukwu gbaa ya ume, hie ya aja n'ukwu gbaa ya ume. Nwaanyị apụtazi ya Madam Ishi, this Winnie Mandela, this Delilah, nwaanyị who cancer, they are working the one. Biafran spiritual leader Laranya na 2015 and said, you are cancer to Nnamdi Kanu, Nnamdi Ezebiro, supreme commander of the indigenous people. You are a cancer and you are a cancer to IPOB. Akoseti. Nwaanyị na-eyi ige ojuofo aja n'ukwu, na-aghọ ojuofo ka mgbọ, na-aghọ ya ka mgbọ, na-aghọ ya ka mgbọ. Chineke alefuole onye ọbụla wụ onye iro Nnamdi Ezebiro. Ọ kụrụ gidigbam. Mgbe Simon Ịkpa grekwenụ ntị, o wee enyi m nwoke. Ọ ya ka ị na-eme mmiri ma ṅụrụ. Platform m nwere na ọ maka ihi Simon Ịkpa ka m ji nwee ihe. Ma ọ dị gị mma ma ọ dị gị mma ka ha agbasahụ m. Ana m agba ka otele metụla. Simon Ịkpa wee enyi m. Enyi dị working the one of the Biafran people. Asị m ya dịrị Simon Ịkpa na mma. Simon Ịkpa ka ị na-eme mmiri ma ṅụrụ.
Igbo anyị na-achụgharị Simon Ekpa the week agbara Nnamdi Ezebiru onye ndu sendịtara akwụkwọ. Ahụrụ m ya, agụmagwa gị onye jitere n'ime, ahụrụ m ya dị na ewere ejijezi Amerịka. That week ka that efulefu jere na peji Simon Ekpa a na-ekpere nne Simon Ekpa ekpere, wara asa agbaga Supreme Commander gbaga Simon Ekpa akwụkwọ, ọ sendịrị na ya akwụkwọ, lawyer sendịrị akwụkwọ sị ya don't use my name anymore. Akwa na ghọtara that time ya na Simon Ekpa nọ na program. O setiene mgbe Simon Ekpa hụziri na ọga ha Ojiofo wụ ọga ha, onye ewu madam ha. Mgbe Ojiofo na-erizi Simon Ekpa ụgbakọrọtele na-egbu Simon Ekpa mma mmiri, Simon Ekpa aghọtazie na na enyi m a nụtụ nụ ya bịa gwa ya bi ya nụ bi eje gwa Nnamdi Kanu si tarịsa na-enwe gide a ga-agba ọzọ na-enwe. Simon Ekpa si ya kpọrọ nkịta gị rara m ịṅụ gị, achọzighị m gị. Nwaanyị afụrụ ishi n'ala si why must you insult Ojiofo? Ọ nsogbu ya na Ojiofo, ọ nsogbu ya na Simon Ekpa. Why must you talk about Ojiofo? Anyị na-achụgharị Simon Ekpa, but the main sabo ntị ike ajọsọ na-ahapụ ya na-emere ya ebere. Ugbu o were na-akpa ya bịa tọọ ya n'ime ahịa, and ụmụaka ga-adọ ya vam vam vam. Ụmụaka ga-adọrie ya vam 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 for the fact na o were na Nnamdi Ezebiru wuo ya n'ala, disgrace ya na on the public media na nwaanyị ewu onye ọjọọ. Ọ sị na Nnamdi Kanu wụ onye ọjọọ, na Nnamdi Kanu wụ onye nshi, na Nnamdi Kanu wụ onye aja, na Nnamdi Kanu nwaanyị jọrọ njọ ọjọọ na onye ga-ehi nri. Wara asị 1 week or few days, 3 to 1 week before Nnamdi Kanu anwụọ, akpọrọ m ya na fon si mma ele otu ihe mere. Ya sị nwa m maka ugbu ka ya na-ebilite na since morning na akpụmara ya okwu n'ụka n'ọnụ. Nsị ya ma onye ya sị m na ọ data efulefu hụ bịara na efulefu nwaanyị kansa na ọ bịara bịa ileta ha kpụma ya okwu n'ụka n'ọnụ. Nnamdi Kanu Nnamdi emekeke na ya na-edozi n'ihe. Nsị ya ma gị na-eme gịnị? Gaa maracha ihe niile nwaanyị efulefu mere nnụ gị na-edozi ha gịnị? Ya sị m nwa ma gịnị meme aṅa, ọ bịara besịrị na m akwa ka edoziri n'ihe nụ ka ha biri n'udo. Ihe o shiri na Nnamdi Kanu wụ naanị indomi die gbọtọrọ na n'elu bed. Kanu ntajiri ọrụ, nwaanyị gbọtọrọ n'elu bed, ya ringi ya bel, ya jọzụ bụrụ bịa gbatuo na ya ụzọ, ya eburu okwu n'ụka kpọma ya n'ọnụ. Wara asị mgbe Kanu nta apụga, o wepụtachara ihe a ga-eshi si ya yọọ ọnụ ya eshie ya. Ihe ndị ahụ gbọtọrọ n'elu ya eshie ha naanị indomi dam. Họteelụ ya nọ 10 minutes away. Before Kanu nta na yọrọ ọnụ ọlaana, Kanu nta na yọrọ ọnụ approximately 3 or 4 o'clock. Ọ pụọ na jee na họteelụ jee wụsara shiene nne die na nna die naanị indomi dam, naanị indomi. Chileke alefuone naanị indomi because fingernail ya ga-ekpe ya mechie ụgụnụ nga ahụ ọ saa ihe ahụ shiere ha ofe ka ha rie, ọ mee grizi, ọ mee amamihe ọnụ na-akpọ ya samovita ka ha rie. ya were naanị indomi wee ga na ihe kpụkpa na ha. Nwaanyị elegide dede onye ọ na-akpọ m ma Nnamdi Kanu na-akpọ m dede ọnụ indomi ka ya ga-enye n'onye eze. Mba, na ya ga-enyeli die indomi onye ya ji bilite si ka ya jee shie nri. Si Chileke alefuone. Ọ nwaanyị ewu onye buru ozu ọnụ ya je na-akọtọ mma Supreme Commander with that useless woman ha na-akpọ Nneka Chimezie. Chileke alefuone. Asị ekwuulo nwaanyị na-arụ ala nna asị ekwuulo.
mmadụ na-ebu mmiri a na-ahụ okpukpu azụ ya, mmadụ na-ebu mmiri a na-ahụ okpukpu azụ ya, na-asị ekwula Master Prophet meshọn, Master Prophet meshọn, ala na-efu, ala na-arụ, nwaanyị na-anyụli mmamịrị elu, na-asị ekwula nwaanyị nye ndụ, ekwula tapụ shọnụ, nwaanyị na-anyụli mmamịrị elu, na-achọ ka ama nga ọ bịara ka o shie onye o ji si n'oke anụ nta na ụmụnne ya si ka egbuo Nnamdị, na-asị ha ka egbuo Nnamdị, so ya rụzie ihe Chineke ekpere ihe mee Nnamdị achụma ụmụnne ya amaghị eshie. You have to understand na enwere plan ka ama Nnamdị shie, maka ọ ma na ọwụ ya mụrụ ọpara ka ama shie, because ihe setie ọpara ga-abịa bịa klemrụ ihe o ji wụrụ ọpara, because ọ ma na ọwụ ya mụtara ọpara, so ka amachie. Chileke, there is God o, there is God o, there is God o. Ihe Madam Cancer ihe ị na-eme marakwa na there is God o, na enwere Chukwu na-ele ihe ndị ijere jee kpee plot o inspire Madam nwaanyị Ishipong atụtụrụ Nnamdị fee ya ka ọkụkọ, tụtụrụ Nnamdị fee ya ka ọkpa, fekasịcha ya were ya disgrace ya maka o mere maka na ome maka ihe allegedly na-asị ha na o nwere nwaanyị ọrara, na o nwere nwaanyị ọtụm n'ime. Ịtụma nwaanyị ime n'ala Igbo, nwoke nwere nwaanyị tụma nwaanyị ọzọ ime n'ala Igbo, ọwa arụ ihe ọjọọ. Akwa ndị Igbo na-asị ebe nwa shi ya ụwa ya hiri, ọwụkwa m kwuru ihe, ndị Igbo kwuru ihe, ndị okenye kwuru ihe, ndị ichie kwuru ihe, ebe nwa shi ya ụwa ya hiri. Biko ya bụrụ na e nwere nwa Supreme Commander amụrụ ebe dị, jee kpọta ya hụ, kpọta n'hụ ụlọ enediri ha. So biko ụmụ ada, ụmụ nwaanyị, ihe nnu mere dị mma, beto nnu gbara ukwu ose okirikiri, nnu gbara ukwu ose okirikiri, kpọọ ọnụ maranụ na enwere onye dị ine Madam Ishipong, maranụ na o nwere onye dị ine ndị nọ na DOS, maranụ na o nwere onye dị ine Ikenga, maranụ na o nwere onye dị ine Biafran Child, and odinaghị ga-ahụ n'ọya na ha na-arụ ọrụ. But ugbu ọ pụtala openly si na enweghị ihe Kanụ Nta ga-eme, enweghị ihe Emmanuel ga-eme, enweghị ihe Nnenna ga-eme, na ya ga-apụta kwuo okwu, na ya ga-apụta disgrace ha, na ya ga-apụta kwuo na ihe ha na-eri na YPOB na-enye ha, ga-apụta sị na ha wụ ndị nshi, na ha wụ ndị aja, na ha wụ ndị ụchụ, na ha wuke, na ha wuke. Onye na-agba nkịtị because Nnamdị si ha gba nkịtị, ha gbama nkịtị, but ha ekpemekpe ekpere ka Nnamdị Kanụ, Nnamdị Ezebiro, onye ndu Supreme Commander, ekpemekpe ekpere ka ọ pụtakwa na ndụ na ahụ isi ike, because the same efulefu nwaanyị si na ndị otu DOS dị 95%, na ndị otu kwuru na Kanụ Nta na nne ya anya, which is Nnamdị Kanụ, na ha nọwụ naanị 5%. 95% ịhụ na-alụ ọgụ na 95%, and manakwa na 90 ihe a na-ekwu ihe naanị ndị nọ na social media. The resolve of the Supreme Commander of the Indigenous People of Biafra anọghị na social media. Osi from Biafran land. Enwere thousands and thousands of men and women, infant and suckling, that are purana gidigbam with the Supreme Commander Nnamdị Kanụ, Nnamdị Ezebiro. Asị m nwaanyị kansa pụta ọzọ na redio Biafra, bịa sụọ bekee iberibe gị, bịa sụọ ka onye agbụrụ ụgwụ anwụ n'isi. Ụmụaka ga-adọ gị, dọọ gị tọtọ, dọọ gị vam vam vam, pụta ọzọ ka Chineke kpọọ gị ọkụ. Useless efulefu, ana apampa gị yarị ka enwere ihe echi. Transformational life coach, Nnamdị Kanụ na-efari ka oke ọgba, transformatory or not transformatory ka transformational life gịnị. Nnamdị na-efari ka ọkụkọ, na-efari ka oke ọgba, na-amagharị ka mgbere daga aka akpara ya.
coachili ihe transformili ihe useless ndefulefu inyo lolo ndị akpakaratingom lolo ihe ndị ịhụrụ nga mmadụ abụọ na ịhụrụ nga awụ akpakaratingom lolo akpakaratingom efulefu lolo efulefu lolo ntị ike akpakarati ịkpọdị ha lolo wụ idisgrace dere lolo ndewo efulefu ka ha wụ ndewu efulefu mmadụ abụọ na ịhụrụ wee efulefu akpakaratingom lolo ihe ewu ndị pray together ihe ewu madam dine hane ọya dine chikedozie m ọya na-eyige chikedozie m aja n'ukwu ọya na-eyige ojuofu aja n'ukwu ọya na-eyige ikenga aja n'ukwu ọya na-eyige Biafran China aja n'ukwu ọya kpọpụtara akpakaratingom lọlọ efulefu nwaanyị isi pọnkụ ka ọ bịa nwaanyị akpụ obi ka ọ bịa kutuo Nnamdi Kanu Nnamdi Ezebiro Supreme Commander ka ọ kutuo ya but ị ga-akụtuli Nnamdi Kanu Nnamdi Kanu maka ụmụ Igbo kwụrụ na gidigbam akwụrụ na ha gidigbam ndị Igbo ekele m unu chieji ule I don't want to drag this thing. Onye hụrụ ihe ọjọọ kpọ ihe ọjọọ ahụ na-agbawuru ukwu ose okirikiri ọya dine ha ọya nọ behind all this coup mere na 2015 ọya bidoro the coup ọ so n'ime the coup achụshịa coup plotters ibe ya hapụ ya ọya butekwere this coup now ọya nọkwa n'ime ya na-epushkwe the coup na-eje. Time has come for all of us to be honest. Nnamdi Kanu ka ya gbasara ya onwe ihe m ga-agba ya onwekwana ihe m ga-ekwu ya ihe gbasara ụka dị na nwaanyị na-amụ ihe ọnụ but ihe mma wụ ele otu ị ga-eji were ụmụnne Nnamdi Kanu na-achọ iti ha na nsogbu so that enwe ihe mere nwanne ha ka ha nnọkọ na nsogbu because isi na nne ewe onye ụchụ na nne ewe onye ọjọọ nne ewe onye nshi nne ewe onye ọjọọ nne ewe adị mma nna ya adị mma ele onye dị mma n'ezinụlọ Nnamdi Kanu ele onye ọwa onye ọma ji m onye ọma jigodi m onye wa onye ọma n'ụlọ Nnamdi Kanu ele onye gị na ya dị na mma ọziga amụta wụ ha ọpara omini ka the whole family lariye fuo ka amashie Chileke ala efuone Chileke ala efuone ala Igbo na-agba aghara ala Igbo na-agba aghara ala Igbo na-agba aghara ala Igbo na-agba aghara jụọnụ Madam Cancer, Madam Winnie Mandela, Madam Delilah, jụọnụ ya si ya ele onye ọ ga-eme appoint as DOS leader very soon. Ebe ọ na-achụpụla ha Nnamdi Kanu Nnamdi Ezebiro onye ndu si ya mee appoint onye ọzọ ele onye ọzọ ga na-elidi DOS because DOS ya na ya na-arụ ọrụ ọwụ madam ha achụọla na ha Nnamdi Kanu so ele onye ewu ga-anọchizu anya Nnamdi Kanu na-agbawulu ukwu ose okirikiri na-agbawulu ugwu anyị na-achọrị Simon Ekpa anyị na-achọrị Nelly Ofegbu anyị na-achọrị ụmụnwaanyị highway ma nwere onye na-ehi ihe aja n'ukwu si ha kwume Chileke alefuone Chileke ala Igbo efuone ala Igbo efuone o alefuone Chileke alefuone abụ m onye n'ụwa onye ka mbụ n'ụwa abụ m onye Master Prophet na-echere mechichọma abụ m onye n'ụwa
onye ka m bụ n'ụwa abụ m onye amụma ya ụwa na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka m bụ n'ụwa abụ m onye Master Prophet na-echere m echiche ọma abụ m onye n'ụwa onye ka m bụ n'ụwa abụ m onye Master Prophet na-echere m echiche ọma